Students Association na ala anya bụ Nigeria agba gburugburu ekwurugo na Honorable Pascal Agbodike n'ọnya ka ama ga-anọchite anya ọgbọnta nkwado Anambra South Senatorial Zone na mmemme wepụta ya ga-eme ma wepụtakwanụ akọrọngwa dị iche iche eji achụrụ ya nta nkwado. Ha mere ka amata nke oge ha na-agwa ndị akụkọ okwu na Chukwuemeka Odumegwu University Gbarian Campus. Martin Sokechi wetara anyị akụkọ. National President nke otu ahụ bụ Comrade Ibe Emmanuel mere ka amata na ọlụ Agbodike rugolo bụ nke na-ekwuru onwe ya ma bụkwaziarụ nke wepụtara ya n'ogogo ịzọ Senate. Ọ rụtụkwara aka ụfọdụ ihe ọ lụchagoro dịka inye onyinye nkwado ndị ntorobịa nakwazi ọzụzụ ya, ịkwado ụmụ nwaanyị na-azụ ahịa opekata mpe ndị ritere elele ya karịrị 300. Ụfọdụ ọlụ ngo ọ lụchagoro na imerime ihe ndị ọzọ. Onye isi otu ahụ na ngalaba Unizik bụ Comrade Chukwuemeka Okeke nakwazi ogbo ya nke Chukwuemeka Odumegwu University Comrade Delight Onwubufo nọrọ n'oge ahụ gwa ụmụ akwụkwọ nakwazi ndị bi na ogige Anambra South ka ha kwado Agbodike ịzọ ndọrọndọrọ ọchịchị nke Senate ma rụtụkwazi aka na ihe ndị ọ lụgasịgoro. Ha nọkwara n'oge ahụ gosipụtakwa nkwado ha n'ebe Gọvanọ Chukwuma Soludo nọ ịchị ọchịchị nke ugboro abụọ. Otu ahụ bụ nke nyefegara akwụkwọ karịrị 5,000 ya nakwa okpu a na-ekpu n'isi iji wee kwado ndọrọndọrọ ọchịchị nwa amadi a.